Igbo o nwere update achọrọ ewetara unu kịta ka anyị mee ka ụfọdụ mmalụ ọ bụghị new thing to some people mana ka bụ a new thing to some people. O nwere ihe na-ewu kịta emelie ọkwa kama na-ebe kịta anyị nọ location kịta ga ka ihe a na-eme o wee mee so the thing bụ se ọ nọ kịta nnọọ abịa kpọọ ya na fonu ndị ọgị ya kpọ ya na fonu wee na-asị ya na ha wetelu ha ego ha sendilie kịta na ọ bụzi scam na ọ wee ko na-eguzo online o wee na-asị how o wee sị ya na eji nọmbịa wee kpọọ ya kịta wee kpọọ ha wee na-agwa ha that na ọkụ gbagbu nwunye nyanwa bụ nwa n'afọ dị ime nwunye ya dị ime kịta wee na-agwa na ọkụ gbagbu nwunye ya then nyanwa na onwe ya nọ na koma ọ na koma kịta wee gwa ndị oge na ha sendie 400,000 naira ka a wee mụagodo ebe na-ebido o wee sendielu ndị ahụ 50,000 naira already person sere 50,000 naira ọ dị ka mekwa ha amesị kpọzi agụ a akpọzi m oke onye kpọzi gị onye kpọọ m na my wife kpọọ m si na ha na-akpọ nọmba m na adị m epik kọ ka akpọzi m my wife akpọ m na si na ha si na 50,000 naira ha sendi ndị 419 I mean na mụ alụwago 419 so na notice go na onwere ihe na-eme my wife na onwere ihe na-eme m afọ na that 50,000 naira ha sendi mụ send ha the money back na ha ma na alụwago 419 ebe m nọkwara onwe m shooting okay ihe mere opikiro ka ọ bụ na ọ nọ on scene ọ nọ on set na-eshut so phone ya ị na-eshut ị ga-eti phone gị na silent maka disturbance so kịta nnọọ emesị kpozie nwunye kpozie nyanwa wee na-agwara ndị ọga ya na para na ha sendikwara ya na send ya 50,000 back na ọ bụzi scammer so purpose eji eme this video na bụ mgbe ọ bụ na ụdị ndị a kpọrọ mkpọ gị na fonu si gị na ihe mere onye nke gị nke a mere your loved one gịnị nke a wee mee na gị send ego na otu a first of all kpọba your other loved ones ekwekwana make sure na make sure n'ime call kpọọ other ones ka edi sure confirm nye mekwana ese akpọghị si gị na nke a mere na gị send ego na otu a ka ebidozowa ndụ confirm go first of all from other persons ịmalụ ihe ị na-eme before you send the avoid ha dano ihe mejemeli vidio kịta bụ maka na nnọ m kịta ana ọ chọọ ime mee one of my crew member ịghọtago ọha eme nji na-eme vidio kịta so maka mgbe ọzọ ka anyị sevuo your money akpọ gị sị gị na Jizọs nwụrụ kịta wee bụ ite ekwensụ egbe gba slide down o wee daa kpọba Peter ma ọkpọ dịkwa sure before send ya ihe kịta abụlọ joke rapụ na mkpu ya maka ndị ya na-asị na njem ikpe a na njekpe a nweta ụdị ya ngwa gị slide down Chineke ngwa gị slide down ngwa gị slide down shooting ka anyị nọ